Yeah. Ale zankele no. Le igwa nziri le ka bo ezizanza antezizezong. Oh, una anyị ka anyị habụrụ ndị Igbo sile kwe berata kwe meta anyị buru. Anyị burure atọkwata ọ dara anyị le ndị anyị lekwa ebu. Lọlọ gele meta ọgalikwu beli banyị. Le ọgwa bekọ mata li je ya. Ọgwa mata le ọsọ ya gba ya. Ọrịa bekọ na kwe berata kwe furu anyị. Le kwe beda kwa ndị kwadoro melali. Ọ bụrụ melali no bekọ na anyị le li asọ. Le onye sa anyị buru bukwara. Onye sa anyị tebu kwa to bleng boku. Le mlang meto. Igwe merele January 3, 2021. Te ka ba maro ko ba ma ndodo. Aba maro jiro ndo a. So wa no rele alu ta ndo log. Ata uta da log. Ebu anyị bule ka bu ebubu udo. Oburu ke chile ke chori. Bale fuse je ndo abi akwu ije ọma o. Igwe wa bale ka te kwe gosi anyị be che ka anu kwa no yerukwe o. Chile ka anu kwa no ndi ba ele kele ori la kwele nkwo. Ga kwa fule kwa ande bete iba anyị sa osa. Kwa kwa da anyị te di ba anyị la galikwu. Ndo kwa ga anyị na bataro. Anyị te kwa ka ta anyị gbashi mbeke ngba. Egwa anokra anyị na kata kwata anyị si mbeke oye jen. Iwa anyị na ka bute mbeke tayene mbeke brok moklan. Kwa mata bondo omelali Igbo anyị momlele ga anyị kere aka anya enya kwa baba anyị rụtara ewo mbeka. Onwe kwa da anyị na-emeti ibe anyị galikwu anyị meba ya. Te nzụta anyị so leka. Ndekwa anyị ro Chineke kwado anyị. Leka ọdụm kwado anyị le nzogologo. Kwado ndị adara na nzogologo. Ụzọ bụla kwesị bịa ka Chineke checha kwa anyị sire ọkaga aligbo lokwulokwu chọrọ anyị bịa. Chineke kwado kwelu dolo ọnwụ o. Ejite ọlọbụrụ kwa ngozi o. Ikwelekwa bide bịa ka Chineke mee ekwe ya tọbụrụ mmaji kwuru mmaji. Ọjị anyị atati ya ndụ ogologo. Nwoke le nwaanyị. Mbeke abụrụ nke anyị. Lekwa Jesus Christ bụ onye nwaanyị. Ndị moje na anyị ka ụlọ anyị mụkwa lo. Forget what night. Ọ kari aka. Idike o. Idike o. Nkoma. Idike o. Statues. Thank you. Chief. Ndewo mazi. Mazi ndewo. Idike eze. Ndewo. Ndewo mune mu. Idike. The sun line. Thank you.